Ife a na-ekwu maka Odira bụ eziokwu, abụrụ a prank. Yes, abụrụ a prank. Odira abụghị onye nwụrụ anwụ. Odira nke eji Joseph ọrụ nrụ abụghị onye nwụrụ anwụ. Yes, ọ nwụrụ na South Africa. Yesterday bụ 24 of November 2025. Yes, ya bụ na Mortuary ka fanọ ka aga bupute ya bute Nigeria ka akwado ka a ga-esi wee mee burial ya. Negodi Odira ka esi na Mortuary bupute. Hey, this is not a joke. It is not a joke. Abụkwa a prank. Watch Odira ka esi na Mortuary bupute like this. Ebutere Nigeria. Chai. Onye dị ndụ ama ife Chineke mere. Ịdị ndụ gbaa mbọ leta onwe gị anya. Yes, according to the news, that's not BP. Na BP Odira the high. No BP be egburia. No BP. Watch nwa gwata motos nọ na this place. Ka ebuje Odira Nigeria. Well, map unu kun watch kun ife nwa gwata motos kwuru gbasara ọnwụ Odira Nwachukwu, Odira Nwobu. Chai, may your gentle soul rest in peace. Odira, yeah. Yeah, I just name with information. Video ndio na. Anaikuwa. Kita. Oh. Kaboshi ya. Ana ga jeza. Okay, rapo. Onya mele patapa ina complain na asiki yinda. Ade ma complain, drop the mail to. Onya no make let's go with you. They happen. I know. Thank you. Sure, buddy. I will. No matter what, ask one that na. And if you need that need ego, that na you did anything. No. Obgodi once in a month. Obgodi once in 3 months. Go and check your BP. Yes, all BP Odira the high mere. Odira jiburu nyomura nwuru matata. Odira, yeah. Iwike ebe Odira no tata. Odira dey check BP ya chacha. Agba no bata ge ego no jide money, but o dey check if from gbasara BP. Iji ego and my own advice for you people that is watching this video. Bambo check BP. But the soul of Odira rests in perfect peace. Amen.